esi agụ ọnwa? Abalị ole dị n'otu ọnwa? Mbụ abata na ise isi asaa asatọ iri abụọ. Iri abụọ. Ya bazi ikpeazụ. iri abụọ. Ka esi agụ ọnwa n'asụsụ Bekee, e nwere abalị 30 maọbụ abalị 31 n'otu ọnwa. Ndị Igbo, abalị one ka ha nwere n'otu ọnwa? Like mkpụrụ ụbọchị ka ị na-ajụ. Mkpụrụ ụbọchị ole na-emebe otu ọnwa Igbo? 31. 31. Mkpụrụ ụbọchị 31 na-emebe otu ọnwa n'Igbo. Yes. Ọ ihe iche? Ọ dị m ka. Ọ ihe m chere. Ọ ihe iche. Ị maka ọ ya waka ọ dị gị ka? Abịa na Igbo, e were mkpụrụ ụbọchị na-eme izu ụka n'izu, mana nke ọnwa ka ọ dị m ka mkpụrụ ụbọchị 31. Nke ọnwa dị gị ka mkpụrụ ụbọchị 31? Yes. Ọ dị mma, daalụ. Mụnwa dịkwa mma. Abịa n'okwu ntabi ire, a na-adị ekwu nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Kwuo ya. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ nyere nsị n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Kwuo ya ọsịsọ ugboro 3. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ nyere nsị n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ nyere nsị n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ nyere nsị n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Ọkwa yiri akwa ka ị kwuru, ọ bụ ọkwa nyụrụ nsị. Now this one they say you know good. I said yiri akwa. Yiri akwa? Yeah. Daalụ. Gịnị ka a na-akpọ flawa n'asụsụ Igbo? Ya kakwara njọ, biko na ama akwa mbọ. Ama akwa nniko. Biko gwa ya aha gị. Afọ m bụ Maazị Onyekachi Eyuche. Ọ dị mma. Ị na-anụ maka okwu ntabi ire. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Gwa ya anya ugboro 3. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa. Amụghọrọ m nke. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa n'elu akwa ịkwara akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa. Ese? Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa. Amụghọrọ m nke. Oga, that way you talk. Repeat am again. Ị mara ekwu ya? Amụghọrọ m ekwu ya. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Kwuo ya ugboro 3. No idea. No idea. Ese gịnị? No idea. Ndewo nne, biko gwa anyị aha gị. Afa m bụ obele Nwaada Udechamaka Peace Chantel. Kedu ka ị mere? Adị m mma. Ajụjụ anyị bịara ịjụ gị bụ, abịa n'asụsụ Bekee n'otu ọnwa a na-enwe abalị 30 maọbụ abalị 31. Ndị Igbo na-agụ abalị nke ha, abalị one dị n'otu ọnwa? Abalị ole dị n'otu ọnwa? Anọ. A na-enwe afịa ịnọ. Onye ka ị na-ajụ? Abalị one na-emebe otu ọnwa Igbo? Okay, 13. 13 n'otu. So o nwekwa nke bụ like ọnwa abụọ, ọnwa nke abụọ. Nya bụ Febụwarị n'olu n'iti. Ọ na-agbakwa 12 na 19 and 12 na can't remember letters. One brain no dey. Kuma na ọnwa Igbo ka nna ajụ. Ọnwa eziokwu ya ọ na-agba 12 na 19. Ya nya bụ ọnwa nke abụọ n'arọ. Ọnwa ndị nke ọzọ na-agbakwa n'one? Na-agba 13 na 1. Ọ dị mma, daalụ. Igbo bụ Igbo, ekelekwa m unu ọzọ. N'ebe a ka anyị na-eweta n'isi njedebe agba nke mbụ na ajụjụ nke anyị jụrụ n'ụlọ akwụkwọ IMT Enugu. Biko gbaa mbọ ka ị na-esonyere anyị na Facebook, Instagram, YouTube na Twitter na ikoROtv Network, ebe a na-amụta ihe niile banyere asụsụ na omenala Igbo. Ndewonu. Aka m bụkwa ezigbo ada unu nwaanyị, Nwaada Ndidiamaka Jesinta. Ka emesịa. ikoROtv Network.